the one. That's the one. That's the one. Ahead. Igbo women, this is the time they are coming. DJ, bring us music. Put it loud. Put it loud. The owners of the house is coming out. Millennia na-eche. Dr. Nkiru, na-eche. Ụmụ nwanyị na-eme ala Igbo mma. Igbo sister, Ngozi Napoli, were nụ nwayọọ na-eche, na-abịa nụ ozugbo, nwayọọ nwayọọ, were ya na-abịa. Thank you, thank you, thank you. Adigbo Blessing, Adeji Ejemba, nwanyị na-eru ife n'aka, Mbudia International, Adigbo Jane, were ya na-eche, yes. Ụmụ nwanyị m ife mere. Adigbo Patient, na-eche. Ukwu na-erukwado na n'ụgbọ ebe. Luna, Were ya nọ. Adigbo Stella, ụmụ nwanyị mara mma. Yes. Were ya na-aga. Yes. Were ya na-aga. Ah. Adigbo Pearl, Ogini Special. Ogene. Na-eshake it, na-eshake it, Were shake it. ya na-abịa. Hey. Dr. Dog. What's it? Ọchị ya na-emebigo microphone. Were na-abịa. Ọ gịnị na-eme? Yes. Adigbo Ngozi na-abịanụ. Hey. Yeah. O nwere ofu onye a na-asị nnọọ n'ọgbọ. Lọlọ. Double chief. High chief. Ah. Lọlọ ọdún. Ọ gịnị na-eme? Hey. Mr. T. Hey, what's it? Tinye Hey, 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 what a chief. Hey, hey, what a beauty. What's it? Àwọn ọmọ ẹsẹ̀ ń ká ti ya. Ẹ̀ ẹ́ tó àwọn ìjẹ. Ẹ ife nche. Ife nche. Onye amụma. Onye amụma. Stone of Goliath. Ẹ ẹ tere pụọ. Stone of David. Ọcha ya ọnwụ. Ọ gịnị na-eme? Were na-aga. Ee, dị mma, queen dị mma. Ee, Adamazi. Were ya na-abịa. Na-aga this side. Yeah. Na-abịa na Adamazi na-abịa na welite na ọka. Eluru na-abịa. Yes. Ụmụ nwanyị anyị ji eme ọnụ. Mom. Eh? Ndị na-abịa, were na-abịa. Good. Lọlọ Majestic. Ị na-agbakwa majestically. Ị na-egbu ya na nwayọọ nwayọọ. Aunty Meg. Eh? Nwanyị Holy Ghost fire na-abịa. Onye ọkpụkpara na aka m adịghị ya. Eh? Ndị nọ gị n'azụ na-eme aṅụrị. Biko, hey, cameraman, biko setekwa na esekwara na ife a na-eme. Ihe a wee si nne. Eh? Ebonyi one of ndị ụmụ nwanyị. Yes, anọ m ya. Were ya na-abịa, were ya na-abịa. Wachi turugo. Ndị were ya na-abịa. Wachi turugo na mbịa. Ọ gịnị na-eme? Were What's it? Ada Igbo Chicha, eh? Na-abịa n'o. Ọrụ ọmụ ụmụ nwaanyị ji agba egwu. Ọrụ ọmụ ime women ji shake ya. Shake am, shake am, move am, shake it, rock it, run it. Ọ gịnị? Gbaa ya. Oji ukwu eme ọgọ na-agwa ya. Wàá chi tùrùkù, ukwu ọ na-erukwa dị n'ala. Na-ebe ekwanụ. Thank you. Thank you. Igbo women. Thank you. That's okay. Igbo women worldwide. Ladies and gentlemen, I present.